Oyami Music Empire, where you come and see music one by Anam Youth Progressive Union Ogwashi branch. That's in the note to a man. Kabili no don't know. Egwa Malisekise. Nani magwa Anam Youth Ogwashi branch. No wabu social media. Ice. Anamu Youth Ogwashi, Anamu Youth Ogwashi. Kabili nudo, idi no to amaka. Kabili nudo, idi no to amaka. Kabili nudo, idi no to amaka. Idi no to yakama. Idi no to amaka. Idi no to amaka. Anamu Youth Ogwashi, Anamu Youth Ogwashi. And your dilemma, and the Chimelas and Colombia. Good way tight one. Anamu Youth Ogwashi, Anamu Youth Ogwashi. And your dilemma, and the Chimelas and Ogwashi. Kabili nudo, idi no to Amakao. I lini Bodemao. When the Nasan I lini Bodeman. Okudoke, I can eat. Anamu Youth Ogwashi, Anamu Youth Ogwashi. Idi no to amaka manu, idi no to amaka o. Kabili nude, idi no to amaka no, idi no to nyaka ma o. Wayo, idi no to nyaka manu. Idi veji gwo wa bokwa. Nidi no to amaka ma o. Oye chedo to nulo numu. Wana malo wane. Nidi no to amaka o. Ai lini wode ma o. Nezi enu na na-ekwu n'okwu. Adini wa ulevi anya. Anamu Youth Ogwashi, Anamu Youth Ogwashi. Andoga adelema, andi Chimeleze Ogwashi. Ice. Anam Youth, what? Yeah. Anam Youth, where's your own? Idi no to amaka. Wana malo wanya no. Andi Chimeleze Colombia. Waka yiji begwa. Anamu Youth Ogwashi. Wabu egwu netilunu. Onye chedoti onulu no. Wana malo wanya. Anamu Youth Ogwashi, Anamu Youth Ogwashi. Kabili nudonwo, idi no to amaka o. Idi no to yakama o. Ogwa ni wo yegwu, nyaka ine kwekwe o. Iwo yegwu munemo, nyaka ibie na ekwete o. Idi no to amaka mma o. Aili ni bode mma o. Adi ni gwa ulevi anya. Onde nasi na adi ni gwa ulevi anya le. Ndo Igbo ji we say na 2 heads is better than one. A tree cannot make a forest. Anya bulugo nwele ya o. Ụmụ Anam Ogwashi. Nwa bụ egwu njebia o.
chedo ti ọnụlọ nụ no nwere ihe nga agwa unu odogwu nwanne mara nwanne o ụtọ bụ ya na-ata ya lee ka eji ebie nụ wa bụ egwu na-etili unu n'ịdị n'otu ama ịdị n'otu ya aka mma o anyị nri n'igwe ọ dị mma o ọ dị eziokwu ice ka nje nwere ekene ahụ ka nkene awa ebu chairman Egwurike Edesuno wire from Umuoba Anam chairman Anam youth Ogwashi branch aka Omeli boutique Yesi papa Chiemele nwa landlord ka ịbụkwazi Wachi meleze n'Ogwashi odogwu Wachi meleze n'Ogwashi good way that Nenu Egwurike nwe Edesuno waya Wachi meleze na Anam Wachi meleze n'Ogwashi biko chedo teke n'ụlọ n'ugwu n'onwere okwu ga-agwa gị n'onwere okwu ga-agwa gị onye na-achị ọra nwanne m odogwu ọ dị ewo iwo onye na-achị ọra nwanne m broda na ọ dị abụọ oke ọchọrọ aka egbu ahụ Wachi meleze ọbụla ya ọchịchị Egwurike wee Edesuno nwanne m ahụ Omeli boutique nụ ahụ Wachi meleze n'Ogwashi ka ebili n'udo ịdị n'otu amaka o ịdị n'otu ya aka mma o onye ọ ga-adịrị mma Wachi meleze n'Ogwashi n'enu onye egwu nne m n'ike Edesuno ka iwu abụ Edesuno waya na mmụọ awa ebu chairman Anam youth Wachi meleze n'Ogwashi Wachi meleze gaba n'iru gaa n'iru ice ive melụ ka m ga-ekwu n'enu Egwurike nwa ya anụ ahụ odogwu ka m na-ekwu okwu ya Wachi meleze na Anam o ji 50 eme ọgọ nwanne m Wachi meleze ọbụla ya ọchịchị Wachi meleze ọbụla ya ọchịchị o ji 50 eme ọgọ bịa ngwa kedu maka Udochi Edesuno ichie Mapilian nwana onye ọ ga-adịrị mma Anam youth n'Ogwashi Anam youth n'Ogwashi ka ebili n'udo ịdị n'otu amaka ka ebili n'udo ịdị n'otu amaka ịdị n'otu ya aka mma ịdị n'otu amaka kedu maka Joseph Alagwo Ogugwa from Umuoba Anam vice chairman Anam youth Ogwashi branch Abro Nwabalishi aka ebe Chukwu kere ụgbọ one of Umuoba Anam landlord ka ịbụkwazi Anam youth n'Ogwashi ego ndị chi meleze n'Ogwashi Anam youth ndị ọma ndị ọ ga-adịrị mma ka nje nwere ekene ahụ ka nkene nwanne m Joseph Odogwe Joseph Nwalagwa
nwala gwọgwụgwa nwachimeleze Joseph nwala gwọgwụgwa nwamọba Anam ịbụ our vice chairman Anam Youth n'Ogwashi and ọ ga-adịle mma abụrụ nwabalịshi aka ebe Chukwu dolo ụgbọ Nwachimeleze n'Ogwashi odogwu landlord ka ị bụrụ ejiri ọnụ eti azụ n'ofe oyibo emere ka nte Nwachimeleze na Anam Joseph nwanne mma onye na-achị ọrịa nwanne mma biko onye akpọkwa n'oke ọchị ọrịa na-ewe iwe mba kedu maka injinia Chukwudi Ọbọnọ Ifat ya bụ our secretary Anam Youth aka akụ enwe ebe from Mmiata obodo eze Nwachimeleze odogwu ego Nwachimeleze n'Ogwashi Chukwudi Ọbọnọ Ifat odogwu aka na-edela anyị akwụkwọ ọdakwọ n'enu akwa nwa abụọ Nwachimeleze n'Ogwashi onye obodo eze onye Mmiata obodo eze onumekene Anam Youth n'Ogwashi Anam Youth n'Ogwashi ebili n'udo ịdị n'otu amaka ebili n'udo ịdị n'otu amaka ịdị n'otu amaka ịdị n'otu amaka nwa bụ egwu nnetie brọda nwanne mmalụ nwanne egwu ịdị n'otu ga-eji ebi enugbo ịdị n'otu amaka nụ Anam Youth n'Ogwashi Anam Youth n'Ogwashi Anam Youth n'Ogwashi Anam Youth n'Ogwashi ka ebili n'udo n'udo ịdị n'otu malụ mmarị nne ka nje nwere ekene kedu maka Celestine Okonkwo from Ụmụdọra Anam financial secretary Anam Youth aka Ojichukwu Bluzo one of Anam Youth n'Ogwashi ndị Chimeleze n'Okolobịa ndị Chimeleze na nwa Ọnọma Celestine Okonkwo iso na Anam Youth n'Ogwashi nwanne m Ọnọma Celestine onye Ụmụdọra Anam financial secretary aka Ojichukwu Bluzo Nwachimeleze n'Ogwashi na Ngozi onomekeneko egwu ndị ebienu ka na-etili nwanne m kedu maka injinia Clement Anekwe Ọbaya from Ụmụọba Anam treasurer Anam Youth aka Omogo one of Anam landlord ka ịbụkwazi Anam Youth n'Ogwashi ndị ọma ndị Chimeleze n'Ogwashi ndị Chimeleze n'Ogwashi kedu maka injinia ya bụ injinia Clement Odogwo Clement Nwanekwe Maọba Abaghị Nwamoba Anam ịbụ our treasurer odebe ego Anam Youth
Wachimeleze ọdịna nkasi Wachimeleze na Ogwashi aka Omogo ka ibu abụ Wachimeleze na Anam landlord by landlord ka ibu abụ iwe melo ka iji ewu Anam yutu na Ogwashi Anam yutu na Ogwashi Kaibili n'udonu ịdị n'otu amaka mma kedu maka John Ozemena from Umuoba Anam founder Anam Youth aka Afunwa Elodenna landlord kebozikwa ice water n'egwu ezi ọhịma ahụ John Ozemena Wachimeleze na Ogwashi onye ọma John Ozemena Umuoba Anam na Ngozi Wachimeleze oge founder Anam Youth abụwelote na anụ ahụ abụwelote na anụ ahụ landlord nụ ahụ egwu ọba Anam Youth na Ogwashi ukwu kedu maka Engineer Sunday Obidike Osekwe from Umuoba Anam PRO Anam Youth aka Ikoso Papa Chiemele nwa ndị oge adịrị mma ndị Chimeleze na Ogwashi ndị oge adịrị mma anya bụlụ n'ụlọ ya lonu ana bụrụ godada ịdị n'otu ka eji ebi elu udo ka mma n'enu injinia ọya ka mụ Sunday nụa Sunday nwe Obidike Osekwe Wachimeleze na Ogwashi PRO Wachimeleze na Ogwashi Wachimeleze na Ogwashi n'enu Ikoso Yezi Papa Chiemele nwa Anam Youth na Ogwashi Anam Youth na Ogwashi ice water kedu maka Vincent nwanekwe Wachimeleze na Ogwashi Vincent nwanekwe from Umueze Anam Chief Provost Anam Youth aka Odumod one of Anam the choosing furniture Anam Youth na Ogwashi ndị Chimeleze na Okolobia ndị Chimeleze na Okolobia ndị balakụ na nwanyị ndị balakụ na nwanyị Vincent nwanekwe Wachimeleze nụ Onumekilebo the Chief Provost Wachimeleze na Ogwashi Chukwu gozie ego ya mma ọ ga-adịrị mma Odumod one of Anam the choosing furniture mekele isokwe na Anam Youth na Ogwashi kedu maka Anthony Alibat Okonkwo from Orama Etiti Anam second Provost Anam Youth aka Aroma Nwanne Sunday Damage anya bụlugo nwere alụgo Anam Youth ndị ọma ndị ọ ga-adịrị mma Anam Youth na Ogwashi Anam Youth na Ogwashi Atoni nwanne mma Atoni nwa Alebati Okonkwo Wachimeleze na Anam onye ọrịa m obe unu m ekele gị
our second provost ekele gị Wachimeleze gaba n'iru egwu abụ Anam Youth ndị Chimeleze na Ogwashi aka Aroma nwanne Sunday Damage ekele gị bili n'udo n'uho ịdị n'otu amaka ịdị n'otu ya ka mma o adị n'igwe awụlebi anya o anyị li n'igwe nwanne m n'ezie na ọ ga-adị mma o ya ka m ji etili ụlọ egwu a Anam Youth na Ogwashi Anam Youth na Ogwashi bili n'udo ịdị n'otu amaka ndị ọ ga-adịle mma anya bụlụ unu nwụlịala unu anya bụlụ unu nwụlịala unu ụmụ Anam agbasighị ike o Anam Youth na Ogwashi ndị ọma ndị Chimeleze na okolobịa ndị Chimeleze na nwanyị ndị ọ ga-adịle mma o ọrụ ezogbo kedu maka Sunday Ozekwe Onyaka from Umuobanam aka Atabuluso Puome Sunday Egbanda landlord ndị Chimeleze na Ogwashi Anam Youth na Ogwashi Anam Youth na Ogwashi Sunday Ozekwe Onyaka nwamụlọba na lekene o na ọ ga-adịla gị na mma o aka Atabuluso Puome ibu ụzọ Puome n'enu Sunday Egbanda Chimeleze ọbụrụ landlord odumekene gị dalụ egwu abụ Anam Youth Progressive Union Ogwashi Ukwu branch ọ ebe egwu na lebelenu ndị nje na Ogwashi ice ụmụ Anam ka chọrọ na Ogwashi enu ebu n'ike nwedesu n'odogwu ọ chọrọ aka ebu ahụ Chimeleze ga-ewekwe n'ihu odogwu ji 50 ma ọgụ kedu maka your second man onye ọ ga-adịle mma Joseph nwala agwa ọgwụgwụ first man Chimeleze ka anyị bụrụ n'ofu ka akpakọtala ọnụ adịghị gwawulebi ya ndị Chimeleze na Ogwashi egwu ndị oge adịle mma ka nje nwere ekene ka nkene Nnamdi Ifeaka from Mmiata Obodeze aka Ọgbatuleyi na Mmiata Anam Araba landlord home and abroad Anam Youth na Ogwashi Nnamdi Ifeaka Chimeleze na Ogwashi Nnamdi Araba nwanne mma Chimeleze odogwu Chimeleze na Ogwashi onye Obodeze Chief Ọgbatuleyi Kizis Ibu Ọgbatuleyi Chimeleze na Anam Ọgbatuleyi Kizis na Anam niile landlord ka ibu abụọ Chimeleze oge landlord home and abroad bịa ndị ọ ga-adịle mma ndị Chimeleze na Ogwashi
meleze ọgbatule wachi meleze ọnkewa o landlord home and blood bịa iwe melu ka eji ekwu ya iwe melu ka eji ekwu onye ọ bụ ọgbatule yi ọkụ ibe anyị kpalị ka anyị na-eme Anam youth n'Ogwashi Anam youth n'Ogwashi kedu maka aboy David Okonkwo from Odama Etiti Anam aka amụrụ ya na-ego bam onye metere obulu n'isi ya Odama Etiti landlord ka ịbụkwazi o ji 20 eme ọgọ wachi meleze odogwe wachi meleze gaba n'iru abọghị David Okonkwo wachi meleze n'Ogwashi onye ọrịa maọbụ odogwu amụlụ onye na-ego iwe metụrụ obulu n'isi ya iwe metụrụ ka oge bụ na-egele ochie landlord odogwu ego o ji 20 eme ọgọ nnụ ahụ ka emetụrụ iwe zulu kolem odogwu ji 20 eme ọgụ ihe kwara m 20,000 isi na nke bụ obele n'ụbọchị anyị ga-abịa Ogwashi anyị ga-ele ife nọ ndị Igbo wee sị na ọnụ egbulu n'ọnwa na mbụ na ọ dịgo n'izu ọkụkọ akpalakpa ka eji isi ekwere ice ka ebili n'udo nugo ịdị n'otu amaka nọ ịdị n'otu amaka mma ayịrị n'Igbo dị mma adị n'Igbo awụla ewi anya kedu maka Chidokwe ọgwụgwọ ekwe alọ from Ụmụọba Anam aka Igwe Galazi onye ọ ga-adịle mma ọgbadube m Anam youth n'Ogwashi Anam youth n'Ogwashi ka ebili n'udo ịdị n'otu amaka kedu maka Chidokwe ọgwụgwọ wakwala odogwu ego wachi meleze na mmụọ odogwu n'Ogwashi Igwe Galazi onye ọma papa dube m ezi papa Chidube m onye m ezi egwu na-ekele gị kaje nwere ekene ahụ ka nkene Chukwu buko wezuru ekwenze oke nwa na mmịata ahụ ezi nwa na mmịata ahụ Chibuke zuru ekwenze daalụ Anam youth n'Ogwashi Anam youth ndị ọma onye mmịata obodo eze odogwu na plumber work ekere isokwe na Anam youth ndị Chimeleze n'Ogwashi ndị Chimeleze n'Ogwashi ndị ọ ga-adịle mma anya hụlụ ugo nwelele ya kedu maka Uchekwu Joseph Nnekwe from Ụmụọba Anam aka Akụnesi obi ike nwanne Sylvester overdose mekene Anam youth n'Ogwashi n'enu Uchekwu nwa Joseph odogwu Joseph nwanne gwe wachi meleze n'Ogwashi odogwu Akụnesi obi ike nwanne m ahụ nwanne soro nwanne m ahụ wachi meleze odogwu wachi meleze daalụ ọlụ nwanne Sylvester overdose ekele kedu maka Sylvester Igwe dị mma from Ụmụeze Anam electrical engineer ekele
Sylvester wigwe dị mma wachi meleze na Ogwashi wachi meleze na Ogwashi onye ọma na Ogwashi nwamụ eze Anam nụ ahụ ibu electrical engineer onu mekene gede alụdalụ kedu maka Samuel Nwachukwu from Ụmụọba Anam aka Elibe Agwụ mekere Samuel Nwachukwu eme wachi meleze na Ogwashi odogwu ibu Elibe Agwụ ka nkenekwe Dominic Dedezuno Wire from Ụmụọba Anam aka Okwutiko Benigo Anam youth na Ogwashi Anam youth ka ebelenu Dominic Dedezuno Wire daalụ Okwutiko nwanne m Okwutiko Benigo wachi meleze na Ogwashi mekene kedu maka Nzedigwe Obidike Ogechu from Ụmụeze Anam aka Anegbunigwe Ogbuebu Obidike wachi meleze odogwu wachi meleze Nzedigwe Obidike onye ọ ga-adịle mma Chukwu nọ ya lụ gị Anegbunigwe Ogbuebu Obidike mekene ndị oge adịle mma Anam youth na Ogwashi Anam youth na Ogwashi na ebili n'udo n'udo ịdị n'otu amaka ịdị n'otu ya aka mma ịdị n'otu amaka Anam youth unu sụkwa ka nkene ndị supporters unu na ndị ọ ga-adịle mma kedu maka Eles Ilegbunemu from Ụmụọba Anam aka Omenukakụ mekene ka nkenekwe Ignetus ọba ya from Ụmụọba Anam aka Odoziane Chukwu na ya lụ gị wachi meleze gaba n'ihu wachi meleze Odoziane onye ọ ga-adịle mma onye ọma igede nwanne m Ignetus ọba aba wachi meleze gaba n'ihu unu mekene gị Odoziane ka nkenekwa Ignetus Ifeat from Ụmụọba Anam aka Agbebekis eme ya mgbakọ Chimeleze babuleze ndị Chimeleze babuleze ka ndị ọ ga-adịle mma ka nkene Comrade Peter Nwachukwu Anekwe ọba ya from Ụmụọba Anam aka Ugobeli n'ọjị mekene kedu maka Ifeanyi nwa Ignetus mmadụ na-eme from Mmiata Obudeze aka the host money Ifeanyi nwanne m Ifeanyi ezi ọhịa aka m Ifeanyi daalụ Ifeanyi nwa Ignetus nwa mmadụ na-eme wachi meleze gaba n'iru oyi Obudeze wachi meleze nụa odogwu host money ekele ka nkenekwe Chukwuemeka Mbanefo aka aka na-achọ ụlọ mma Emi Millions one of Aguleni POP master
wachimeleze odogwu wachimeleze dalụ onye ọma Chukwuemeka nwanne m onye ọ ga-adịle mma nwamba na-efo emi millions mekene kedu maka Chukwuemeka John mmadụ bụ eze from Omo aka Ishie million onumekene wachimeleze odogwu ego wachimeleze nụ ahụ onye ọma Chukwuemeka John mmadụ bụ eze odogwu wachimeleze n'ọmọ Ishie million onumekene gị kedu maka Oliver Chukwuani from Kano Enugu State Ogwashi Walupuakụ mekene Oliver Ezioema wachimeleze odogwu Chukwuani onumekene gị odogwu bụ n'Enugu na Kano Enugu onye ọma Walupuakụ kedu maka Ikechu Emo from Aguleri aka Ọzọ Igbo Ndụ mekene Ezioema wachimeleze na Aguleri odogwu Ọzọ Igbo Ndụ onumekene kedu maka Arize Ifema from Umueri aka Ụgwọma mekene Ụgwọma na Umueri okebo ijo wes Anam yutu na Ogwashi ndị Chimeleze na Ogwashi ndị ọ ga-adịle mma ndị Chimeleze na Ogwashi unu mekele unu ịdị n'otu amaka anyị n'Igbo ọdịm kedu maka Augustine Ịma Obianọ na Meke otu ọba na ụmụala ọgụ ọgọmgbọbụleyi pilot kebụ mekene Augustine nwe m ọyị mee wachimeleze na Anam unu mekele gị ọ ga-adịle mma odogwu nwanne ọgụ ịbụ mgbe ọbụleyi wachimeleze pilot unu mekele gị dalụ esi ka nkenelu gị izi Chukwu ụgbọala nwalọghị nwanne m odogwu alọghị mmeze nwa mmadụ bụ eze na alụ ngozi wachimeleze na Anam izi Chukwu alọghị mmadụ bụ eze na ụmụ obi ụmụ enwelu m Anam Solomon the young money mekene gị ịsụwa ka nkene ezi nne m lodogwu ude m ezugo alọghị mmadụ bụ eze eziokwu esi na anya ọkụkụ na-eche akwụ ya nụ avọ m ụlọ ọmụmụ kwadebezi avọ m ụlọ ọmụmụ kwadebezi avọ m ụlọ kenwa egwu enu izu jụọ eme egbe ejelu mbịa anụ ahụ egbe ejelu mbịa anụ ahụ Augustine ịsụkwa ka nkelele gị Dr. Felix Udenze Ọnụala aka gbaji aka one of Igbo land aka gbaji aka one of Igbo land ịsụkwa ka nkelele gị ezi ohi gị anekwe ụgbagụ ndị enu oligbogbo weji mada gbogbo m nwanne asị na ezu ụka na-eli atụtụ nke ganụ wachimeleze odogwu ego wachimeleze anaso
ọma na-ekwe ụgbago ike mele ogene ike mele ogene anakwa ụgbago ndị enu ọgọsisi m kene gị gbomgbom ojii egwu abụ anamụ yutu egwu abụ anamụ yutu na Ogwashi ka ebili n'udo n'uho ịdị n'otu amaka ka ebili n'udo n'uho ịdị n'otu amaka anamụ yutu na Ogwashi Anamụ yutu na Ogwashi anamụ yutu na Ogwashi Anamụ yutu na Ogwashi ka ebili n'udo n'uho ịdị n'otu amaka anyị lili igwe ọ dị mma ịdị n'otu amaka nwanne omenụna ịdị n'otu amaka kedu maka awa ebu chema egwurike edesu na waya omeli butik ịdị n'otu amaka ka nkenekwe Joseph alagwa ọgwụgwụ awa vice chairman asịrị ọbịala ije na ọya na ịdị n'otu amaka Anamụ yutu na Ogwashi Anamụ yutu